Igbo ndị ọma na n'onu m tata bụ eke izizi n'ọnwa Septemba 2024. Biko asị gwa mmadụ ibe ezi ya bụrụ onu mmalụ onye mbụ ọmụbụ eze obi a nwa afọ Ihiala Local Government. Nwanne m nwoke na na-anọ m n'akụkụ bụ Okwuluọra Ichenku nke mbụ na Anambọsị Ihiala Local Government. Ichenku nnọọ tata bụ eke asị gị nnọọ Ibrahim nke ihe oge dị ntu a butuo otu onye kpọbara na fon wee sị na o nwere ịchọrọ ịkọsara m n'ihe na-eme n'obodo a bụ Indonesia. Wee nsị gị gbagara n'ọkwa ndị business activities na a na-eme enwe efe na idle man is a devil workshop. Biko enwere m nzugbo bisa nzu aka n'aka mara nzu ada amụ unu. Biko asị nka ka m wepụtara gị tata bụ eke ka ị were gwa Igbo bụ Igbo ihe ọ bụ ihe na-eme n'obodo n'isi m n'Indonesia na-akpọ gara gara nke ikpeazụ a. Isi na ọsọ na-agba ewe na-ajụzi nge dị ya nge na-eme ka m were m ose ntara m ose m sogara okwu ọfụọ ka ọ dị ka Ejechukwu na Igbo bụ Igbo na n'onu eze dibịa mụ na Jakarta iyi nke ikpeazụ a oke nwa dị ala mụrụ be m n'oche mmụọ nwa m ihe akapụrụ ka m kwuru ọfọ ihe m bịara ịkọrọ gị bụ oge m ji abịa bụ Indonesia. Ihe m na-anụ bụ ka obodo siri maa mma eziokwu obodo atọ ka obodo jupụtara na mmiri ara ehi na mmanụ aṅụ oyibo kpọrọ ya land of honey and milk. Ya ele anya obodo gwere ndị m fụkwara o goziri wee sị ya na ana m abịakwa enyerezie m bịa obodo anyị onwe ihe m fụbitere ihe ha karịa m ahụ nke bụ eziokwu bụ otu ihe ahụ efuru chụpụkwara m nga mbi na apatment ihe ewe mgbara nke m gbataziri ibe m bịara na ịna ya ka jiri bịa ka mbiri m ibe ndị Igbo ji anọ achọ m akụkọ mfat ma Igbo ma ọ bụ Naijiria nnụ ha nna ji na achọ ha ibidebe nso ebe a m bi kịta ya ka jiri gbafeta ebe a ga nọrọ ka isi na ntị juru m oyi ihe na-eme na bụ ihe asị na enubela ọbụla abịabeghị nkọruore gị ma ọ bụla ọla adịghị ka eziokwu dị gị ka asị akụkọ karị n'obodo a ihe ha na-aṅụ n'obodo a gwụla m ike ọya bụzi obodo ji agbaghara ihe ọṅụṅụ ịghọta ihe na-agwa nke ka ha na ha aṅụ mkpụrụ mmiri ma nke a na-akpọ laudo Igbo ma nke nwaanyị nke ekolimi ile ala anya ọnya ahụ egbegasa ka ọ na-achọ ewe ara n'Indonesia n'obodo a anụ ahụ nwanwụcha ewee na-apụ ghegheri nwaanyị obodo gafe apịghị aka n'ike apịa ala ara ụmụ nwaanyị ala asagharịzi ndebe anyị asagharị n'obodo a wee chigarazi ego ndị nwe obodo wee chaji ya wee na-atụtụkọzi ndị ọbụla ha fụrụ ihe ha na-emezi ndebe ndị Naijiria niile bụ ihe ọbụla na-abụghị aja setụtụrụ jide. Ichenku ịma na ama m nọ ihe a ka ị na-akpọrọ m ọnya ka m na-akpọrọ gị ihe nke a kụziere m ike ọya bụ obodo ji akpọgara ahịra Indonesia na-akpọgara ahịra ka ikpeazụ a. Ị na-agwa m na nwa afọ Igbo bịara obodo a Indonesia ịchụ ego n'obodo a na-aṅụ Igbo na-aṅụ laudo na-aṅụ mkpụrụ mmiri o nwekwara nke nwa asị na ọshọrị ha ncha nwa nke ha ga na-aṅụ fọ n'obodo a bụ Jakarta masịkọ nkụ nwa ihe ka nkụ n'obodo a bụ Indonesia ịghọta ihe a na-agbalị ya na ọ bụ nwa mbọ ka a ga-ịgba kwichi mbọ aṅụcha wee tụrụ asụsụ nji aghọta isi ala ọ dị ya kofu ka ama m ihe ọ ṅụrụ jiri apụtara adụ m ọnwụ kwichi ombrela kọva yo eji eme ombrela Igbo ndị ọma na-anụ anyị ụnụ anụ na na-asị n'ikwu amaghị ibe ezi ya a sị na onye eziokwu agaghị alast mana a sị na nke ikpeazụ ya na onye eziokwu ya last. Ichenku a sị na ka ị bịa kwupụta okwu a ka Igbo niile nụ a sị na onye nwetara vidiyo chi ya vidiyo ka ị na-eti ya vidiyo ka ị na-akpọ nwa gị maọbụ nwanne gị nọ Indonesia ka ị jụọ ya ka o si nọrọ ihe ọ na-eri na ihe ọcha na-eri maka na nke mkpụrụ mmiri akpọ nọọsụ n'ala Igbo ka ọ dị ama nnọọbata n'Indonesia ha jikwa poizin abatakwu a na-egbuzikwa onwe ha nke ikpeazụ a mana anyị so onye ngwuru ala na ọya dakpuru n'ime ya aka ọrụ m n'ihe ikwu kịta bụ ịgbasa vidiyo eji m post ya ka Igbo bụ Igbo chi ya vidiyo ka ha fụ na obodo a bụ Indonesia
nnele anya wee lụ na ọ nwere ine manya ifuna dị mbizi ine manya nke ikpeazụ ifuna dị mbizi ana m emere nwe m biznes akụkọ a na-akọ mana ntụbụ n'ibi na-etikpute mkpu a igbo ya eti ụwa niile ya afụ ya o nwere ihe ọzọ m chọrọ ka ịsokwa tiere m ọnụ nga niile na-enyefe agba klọb na-etinye blue light ya na red ya ụmụ light aja afụ ha ka ibie nke ọcha ka mmadụ nwee ike na-afụ ihu ibi ya anya ọ ya kpatara na anụmanụ ka iduega agba klọb nnọkọta jewe m gba klọb ndị tiri blue light afọ m ihu mmadụ anya ya na ụmụ igbo na-aṅụzi mkpụrụ mmiri ịghọta ihe a na-agwa gị ama aha m nwara afọ aka ma dị ya ọ ya ka ntị ka nchiri gị ịmara ihe ị na-ekwukwe ịkpa ha maka m wee kwuchala ihe mgbabụla ọnwa onye ga-afụ m eze di eji m epost vidiyo ka onye bụ na nwanne ya na Indonesia ka ọ kpọọ nwanne ya jụọ ya nga ka ọ na-eme ntede ya gazie. Thank you.